ụzọ isii na asaa, ụzọ isii na asaa, ụzọ isii na asaa, nkeji isii na asaa, nkeji isii na asaa, nkeji isii na asaa, meaning 6/7. Ụzọ isii na asaa, ụzọ isii na asaa, ụzọ isii na asaa, nkeji isii na asaa, nkeji isii na asaa, nkeji isii na asaa, meaning 6/7.